ije Enugu since ngwala unu na dad unu si na ogworo nwatakịrị dara ngwụlọ gaba ije no fake unu eju na my inbox mana nwe nchọrọ igwe unu nche niile eju na my inbox na-asị m go and verify nwanne I don't verify verify go m so ndị be la ije Enugu a confirm go m na nwatakịrị afọ nọ na hospital na-anarụ treatment of ihe na-eme ya eze treatment wee dị mma dad unu abịa sị na ọgwọrọ dị nwatakịrị unu bụ ndị wayo ngwa na enye m na homework jee verify onye dad unu gwọrọ ọya dara ngwọrọ na Ezeaku n'ọgwụ na Nanli na Nkanu East na Ụzọ 1 na Kedafa local government Enugu banya niile n'isi ụzọ Igbo Eze North, Igbo Eze South, Igbo Etiti, Nsukka local government, Ụzọ 1 local government, Ojiriva local government. Ngwa jeni kpọta ofu onye dad unu gwọgọrọ ya dala ngwọrọ kpọta na ofu onye unu jee chi ihu unu ya ma ọ ga Jesus bụ akpa m. Sorry to use this word. Yeah, Jesus abalị uru n'ụwa. Ndị dibịa na ndị Jesus just were unu na-awa anyị n'unu. Okwefe ka anyị si eme aka aja na-emoto nwanne m nwoke pati. Elijah Enugu si na nna arụ tipa na Ọnịcha. Elijah Enugu na-ekesa achụ ego ya by from scratch. Na anyị na-aja akị ya. Ịghọtaghị ihe iji achụ ego microphone wayo ka ị na-egwu ị na-promise ndị mmadụ ihe ọma. Wayo ka ị na-egwu na ihe anyị na-arụ na from scratch. Nwanne m nwoke pati I told you no a complete yellow truck. Near the cave ebe a. Near the cave here. So obere oge na hanging ka anyị na-emati ego bakasu. Bakasu adịgo. Nekwe nke adịgo Elijah Enugu na ndị otu ọhịa bụ ichu ego ọ bụrụ ịkpara microphone every week jee gbata fuel gbunye na chain jee go amp gbunye microphone on with the due process onye China nye gị command on and off iwe na-agwazi ụmụ Igbo ekechiri akara aka gị onye ekere gị onye nọchiri gị onye si gaga na n'iru onye si gaga na n'iru efuru ya na-afụ ya efu na nke adịrịgo na-ene nke a going na-afụ ya from scratch my brother ihe anyị chukwu nọ n'Owere ọ gị nwa golu nke a ekwe ya kọpụlụchago moto gị ọ dịgo going ọ na Owere je na-ebu aja ọgwụ na afịa jee chọọ ịfụnụ ya alụ na werezi na ndị mmadụ jee na-echọ ịfụnụ gị alụ kedu ihe ọ na-arị Elijah Enugu nwere aka ọrụ ọkpa microphone anapụ ndị mmadụ ego na emota atara m afụ zụọ mota na Malaysia anyị nọ ọrụ everyday anyị na-ezu ike mmiri na-ezo anyị ji alụ ọrụ so jee na-echọ ịfụnụ ya alụ ndị ekpere ewere na-egwu egwu were na-agba okompi afịa so jee chọọ ife ga-eme ya gbawa mbọ na enweghị Jizọs na-enye ego onye ọcha na-alụ bọtịn akwa dị n'akwa gị were ya kreti ego filo anịnwa na-asa ebe anịnwa sanpepa anịnwa darịa na Nigeria let me see import ka a na-eme common sanpepa a na-eme import n'afịa ị nọrụ na Ezeaku na-ekpe ekpere na-arụ St. Peter's Church ka Jizọs wee gozie gị bụ onukwu ịbụ onye ala isi adịrọ gị mma bịa mebisi ya na be anyị na-enwe evil spirit kechiri anyị ga n'ihu arọ ọbụna agụ ga na-egbu n'ofu ofu nwa bụ ndị ụka ebe na-achọrọ ichegharị Amadioha ha bagụrụ osimiri Njaba ga na-egbu unu na-ati unu kansa n'afọ breast cancer stomach cancer ntụ na-echegharị anụ unu abịa ebe a saa anyị isi anyị amazi the work of government anyị na-akwari n'ụlọ ekpere ta anọda ma unu nwa sị na unu agwọ ọgwụ ego na unu na-eme dibịa ọgwụ ego arọ ọbụna agụ ga-egbuchi unu ndị oshi criminals ndị ori na-ene ihe anyị na-arụ na-ene within 2 weeks na ngosi gị moto ema mmazi ntasị afọ niile na isi mbịa nye gị 10% ohere ogbogbo oge nụ echi afụrụ ga-etụwa gị ime nga egwu abịrịja kpapụ gị ezenụ arụsị niile nọ n'ala Igbo chụwa ndị ụka Akacha Ezikagu chụwa ndị ụka Adaorelo chụwa ndị ụka Fogorobo chụwa ndị ụka na unu bụ ndị ori a na-akwụ my age mate ụgwọ na London bịa ebe a from nwata gị na-akụziri m ka Jizọs si gozi Jebez ọ mandịrị unu na mma mgbe anyị pere mpasa anyị na-eje every Saturday anyị na-eje morning mass ije wee gbalụ mmiri asị gị na ọka gozie mmiri afada bịa okporo nnu eche na mmiri asị gị nwụbụ ya ka Jizọs na-agọzi gị ọ mandịrị unu na mma unu wo ndị fada na ndị pastọ ọ mandịrị unu na mma TB Joshua kacha kara esi nkịtị hitiri akpagbo nwa ọkụkọ ịhụ TB Joshua nwụọ because of lack of proper facilities to handle his case the same day ka kacha kara esi hitiri nwa banyị na Malaysia na ebe ọ na-agba bọọlụ akpọ emergency jụọ ife na ma wee were helicopter bịa na field ebe a sustain go there n'ime fly jet before eburu ejewe n'ọgwụ ị na-akụziri m miracle do you know why you are teaching me miracle you want me to be a lazy person
mgbe buru ugbo ada akụziri ụmụaka ihe bụ mmiri akụ nwata mpa na-eji ugbo kpọrọ nwa ya ọgba ngada n'aka ugbo nwunye soro ya gba ngada ịghọta na-ekwu ama m ha small ndị wee soro my dad na-eji ugbo nna m na-akọ ugbo nsị ya n'ebe ahụ na-akọ dị soft because n'ebe nke m na-egbu ya dịka osiri ike nchekwa saịdị ahụ na-akọ ọgwụgwọ ofi ọ bụ na ihe mọzụ na-akọ ọzọ nọ na pawa nke ya ka nke m na-abịa na-agwa anyị okwu mmiri akụ na Elijah kputere nwaanyị nwee si ihe ọ ga-eri wee sị ya na inye m ihe a Nwachukwu inye m mmanụ a wee were nye Elijah wee werezie mmanụ na-ekwuru okwu chi bọtụrụ wee gbajuo buta 100 1000 calls every day to aga message sa pọmpụ WhatsApp inbox maka ọsọ n'ojidego unu ndị ori ndị oshi ndị ụka arụsị dị n'ala Igbo bụ unu ba n'ụwa na-emebi ndị ori a na-etere n'ime Reverend Fathers unu agwa anyị n'ụwa na-emebi a na-arụ more seminary schools anyị nwa na-eme real estate ịba ime ọhịa ị na-abịa St. Peter Parish igogola ana 1000 plot 5000 plot St. Peter Parish St. Paul St. Silas Fanel Ghana na nke adị n'ụzọ ekwe egbe side ụzọ Nsụka be anyị ndị ihe da Pentecostal over 5600 plus 5600 plus n'ụzọ Nsụka be anyị ebe anụ echi na ebe ahụ ori otu a na-arụ university ebe a ebe a mepe echi ha plot ya 10 million i check 10 million times 5600 is running in billion ọ sị gị kọwara Jizọs aka anụrụ m na enye ego anụrụ m na enye ego anụrụ m na enye ego wee bịa na ọ bụrụ eziokwu na afụfụ anyị na-ateba na-enye ego ị na-afịa unu na-eme ekpere ndị fele eme 21st century ị na-ekpọ God of onye ọcha ka ihere mee unu ndị Igbo shame on you shame on Igbo woman and man that enters inside church to go and pray for miracle and blessing. You are not ashamed of yourself in a jail for protection. Now the Westerners they teach you go for prayer. Call God come like evil spirit in the Bible. The child may introduce evil spirit, how they work, but they cannot introduce how a motorcycle engine is functioning to you. And when I acquire there is force, I you know when motor gas around machine here, Jocomo. Unka had now because you go to give enemy. Now when was in a paper and I find enemy, or bigger about on your jamming as your enemy. And well, I didn't know. And when said again, enemy give onye benebe. Onye benebe benage, onye munchi and onye amago ebenebe eyatago yiganiro onye uma aba jimi ganiro Holy Ghost fire onye wani jimi ganiro Holy Ghost fire onye munchi jimi ganiro Holy Ghost fire kede papa tag factory need na ebenebe factory need na okpu na ebenebe genya mmadụ $100 je ebenebe nke nọ na London factory de kaja na club niile nọ na England onye most of a village aka ha na-aza asigi Leeds United Manchester United, Liverpool. Ihe na-aba afọ obodo ha. Afọ obodo ha. Kedu football club na-aza ọkpọ nọ na ebe nwelu. Na-akwụ youth ụgwọ. Ọ dị adịrọ ndị ebe na-atụ ego alụ chọọchị. Arụsịa chọọchị eje ebe a na-ekpe ekpere. Ka gozie gị. Agozi onye bụ nna, onye ụmụ abe nwe ezi ego, onye bụ nna dị happy. Mental slave. Ndị eriri. Tupu nnata oriri na-eyi 2000 mgbe anyị na-aga St. Joseph ebe na mgbada n'obi St. Joseph nke lekwasom enye anyị print ekpere maka Nigeria nọ na nsogbu na amụmụta ka esi ekpe mekpere na mama nata oriri tie m busy for nothing every day na m catechism ekpere maka Nigeria nọ na nsogbu o Jesu site na ntasi obi na afụfụ gị na ọsụsọ mmehie gị mmehie ugbo gị die mmehie mere onye mmehie ụmụnne m ikpụrụ okwu ọbara ụmụnne m nwụrụ n'elu mmiri our ancestors ndị ọcha ha ngara ha ngịnụ ndị ha bụrụ ọnụ ndị ha tụrụ chen kpuo maka na isi m na ọbara gbara Jesu ọ gbara na Jerusalem enwebeghị ụdị kọmuniti Enugu Ngwo afụrụ ugwu onye ama ebe ya eje kpọgbuo Jesu na ugwu Kalvarị ka afụ ugwu Nwansi ka nọzi ugwu nọ na vileji m na-eme ugwu Efi ma ugwu Abe ma ihe niile ma ugwu Obi enwere ebe afụrụ ugwu Obi ma ugwu Oyo na Obenna ugwu Ọkpara na Obenna ma afụrụ ya enwe ọzọ onye nwere ugwu bịa Benna ma ngosi gị ugwu ka nkụ sọsọ ebe Jizọs dị mma ịkpọgbu n'ugwu Kalvarị be ndị ọcha ndị Afrịka onye Igbo ọ bụ na Islam bịara ebe atọ ị ga na-aza bụ Ndukwe Mohammed Choma Mohammed Aisha Choma Mohammed ọ kwesịrị ịdị na-aza taa ọ bụ na Danfoda ka ezi onye nke a butere Islam kwa Danfoda ka a na-akpị ya ọ bụ na onye nwa bụrụ ụzọ nweta ana Igbo before Portuguese agrap ana Igbo ị ga na-aza taa Nwoye Mohammed Isa mma na-agwụ na reality hit gị osi reality akụ gị
ego mana data reality data gị gwenwe ekperi na ekpe otu aka ndụ gị dị bọsị ị ga-enwe breast lump bọsị nwa gị ga-enwe fever ihe ọdụda na-adị ya kama ị ga-akpọrọ ya jebe ezigbo ụlọọgwụ ka mara ma o si na brain mara ihe na-eme asị gị na-ekpere na-ata aka nwa gị aga anwụ. I'm beating my chest na agwa gị ama agwa ka ọ bụ ihe arụ jewe ụlọọgwụ isi na m eme ego na Jizọs ada agwọ ya na nchọ ka ị dere ụna na-akpọ m iyi flood on my inbox na ngwado na Elijah Enugu mee fake miracle. Oh nwa baby virgin bi ene mara nji nya nwa de emeza ara nji ọkụ ya nwa virgin si na ya agwọ na ihe da ndị ala ka ogene ka ọ si na ya agwọ Elijah Enugu si na ara nji ka ọ na-eme na nwa virgin bi ene mara nji Elijah Enugu de emeza ara nji nke Elijah Enugu bere ati egoro mu na ọgba ya unu ga-anụgide ọgụ to business arụrụ anụ na akụsa maka Elijah Enugu training nwa virgin karịsịa ya bra agboro ịma na agboro nke nwa virgin dị ndị a na-efuru ya ma ọ mara ha enwere sense ọ pụta mbọsị asị na memba ya na ya fụrụ ka memba ya na-abụ gọvanọ na Jizọs bụ ihe na-eme gọvanọ anyị hapụ memba ya abụ gọvanọ Jizọs ya ha ewere memba ya mee gọvanọ onye ha ma chenji kwa Naịjirịa ka ọ dị ka Dubai otu Jizọs si n'aka Elijah Enugu nye anyị Buhari wee ye anyị n'ite mepe ozi Goodluck Jonathan you should honorably resign now ọma ngwa Tinubu to resign because the masses are suffering ha ga na-agbaji ụlọ ụka ka Jizọs nyere fa aka ọmandụrụ na mma ọmandụrụ na mma ndị chọọchị asị m mmụọ niile nọ n'ala Igbo gbuo unu mmụọ niile ihe niile ogidi ji ide ebube arọ bụ na-agụ mmụọ obosi ji akpa ike ụka chụwanụ ndị ụka mmụọ niile Ọnịcha ado ji eje ọgụ chụwa ndị ụka chụwanụ ndị ụka isi ka eziokwu anụ nwa kpọpụta ụmụnna anyị from gị nwa bụ nwa Chineke na-aza ngọzi Chukwu mara Chukwu onye ọcha bịa nya gwa gị na Chukwu mụta nwa befa ikwete na Chukwu mụta nwa na befa ị na-agbagharị a na-akwụ onye ọcha ụgwọ every month ọ bụzi echi onye ọcha ya agọzi gị a na-akwụ onye ọcha ụgwọ every day ọ bụrụzie God of onye ọcha na-akpụ citizen ụgwọ ka ị na-akpọ ka ọ bịa gọzie gị ị nwere ihele ihe onye ọcha create enemy na-ekpe ekpere ka ọ dịrị gị mma eze akụtawaza afọ nkwawa baro Jizọs nyere m ihe niile ada ebe a tipa niile ada ebe a Jizọs nyere m ya mana e nwere ndị nọ na dosbin nkịta na Owerri road amamfo dị iche ahụ Chimnefe bụ Chukwu nyere anyị resources nye onye ọbụla ofe ọgbọnọ ịkwọ nye ihe tago ndị ọcha wetazie m Jizọs ga select out of millions of my people gọzie m chie m eze ndị ọzọ na-akwa baro kịtịkpa gbagbu unu ihe a bụ mgbe unu ji bupụ ụbụla anyị ka anyị yali fight gọọmenti mana gọọmenti kwesịrị isi from resources Chineke nyegolo anyị generate ego dị show na onye ọbụla nọ na Naịjirịa na-eriju afọ unu ewepụ uche anyị from there na-akọla anyị na Jebez tara afọ kedu gbasara Jebez ịta afọ n'onye Spain ana m ajụ unu ndị nọ Spain na-anụ unu e nwere ihe gbasara akụkọ ịkọrọ onye Spain na ka i were Baịbụl kasie ya obi na Jebez tara afọ na were Baịbụl na-agba mume na-ata afọ si mụtaba afọ na Jebez tara afọ mụtaba afọ na obodo mineral resources obodo mma enwere eji mmanụ eme obodo nwere gold obodo nwere ihe niile nụ obodo nwere diamond egwu koodu anyị n'Enugu na-ana jee Abakaliki sọsọ chipinsi na Abakaliki apụta gas a country if you give it a good person to manage chipinsi na Abakaliki apụta is enough resources to feed a nation that a nation will live fine. Ndị politician anyị buru ego je park aka na-eweta ego Abacha Switzerland ka na-return ego Abacha mepe ọnụ gwa gị na nwa bilion amanda nata ụbịam ka some of us ihe Abacha kwuru ego mụ na gị ndị ọcha buru ego anyị na-anụ na-agwa anyị na nwere ekechiri akara aka anyị ọ bụrụ na ndị pastọ na ndị fada kpọpụtara onye akechiri akara aka anyị a sị m arọbụ na agụ chụba afa mmụọ niile nọ n'ala Igbo chụba afanụ arụsị niile dị n'ekwuru ọbịa chụba ndị ụka chụba n'ọfa mmụọ niile nọ n'ala Igbo binenu na ya ọchietego azụ ịmụrụ mara otu ụnụsa nụrụ ndị nna nna anyị ọgụ kunienu na-asa anyị na na-ekechi aka kedu onye Igbo ma ekechi akara aka mmadụ ayọna m unu kechie nke m okweru na-ekechi everyday gọọmenti ekechi akara aka ma imepe ọnụ gwa m na my uncle na-eme m ndị bizi na-abịa chọọchị mbịacha ntụ ego fada niile ụlọ ntụọlụ fada ego kedu ngwa fada one na-aka ụka kịta ọ bụrụ na Jizọs na-enye ego biko kpọpụta na ofu fada ya were ihe niile o nwedowe n'akụkụ ka m were ike m wedowe n'akụkụ tinye anyị 1 million ka anyị jee nwee ofe afịa nye anyị 1 year fada aka m zụta ego mkpu ite movement ebe ọ Jizọs na-enye ego kpọta ọfụ onye ori reverend fada nye ya 1 million nye m 1 million jie ka anyị nwee ofe afịa nye m na ya 1 million ka anyị gbaa mbọ for 1 year fada aka m zụta ego mgbe ite movement anụnwa ị bụrụ reverend fada were ụmụnne gị na-egwu egwu ị chọrọ ịzụ ahịa na main market ị chọrọ ịzụ ahịa mgbuka eho reverend fada ama mpụta mmepe shop na mgbuka soro anyị na-agba mbọ ọ na-ejeri Britain ozi andọ ihe lọlugard King Leopold of Belgium ọgwa afa ka fa na-eme
Sefa he gospel na ha na ina fala. How always go so one fast people this period. And we are inferior. Ikocha yo na Mbaka. Igbaricha na ari aba. Men market ka nje yesterday make off ka ndozi efo ka ndị mmadụ si ekwo giri before nyale moto si ebe aga fe problem. Igbaricha ihe ni na na-eme coffee were go je Reverend Father. Ihere meegi. Ihere meegi. Ihere meegi no. How many body born by woman in Europe na na treatment cancer. Onye nwe cancer. Na anaghị eju na gwa na treatment. Ofu onye afa. Na Europe ahụ nyere gị Jesus. Gwa m any single citizen nwe cancer today edowezi na ya dị ka ọnwụ ọ dị another treatment. Nobody. They all have access to hospital. Mana be office anyị. Bịa ka ifu mụ na ibu branch ala fe elechego. They don't have access to hospital because the churches are telling them that Jesus na agwọ ya. Church kwesịrị inye aka pressurize the government create a standard health insurance that will make sure that everybody key into it. It is not our priority. Our priority here is to pray and so that those things will not occur. Who told you? Every living human being is prone to sick. Jesus anybody can develop sickness. I went China some months ago. Mama me I went to the best hospital in Nigeria in order to save my life. Never na asị na ọ ya bụrụ maka gị Chineke kpọọ gị ọkụ bọsị ga-enwe kansa kpọọ ma that is alonsi agbuo gị nụ ndị ewu ndị Hausa ji na agba bọọlụ Yoruba ji na agba bọọlụ the whole ndị Europe were kwunu na agba bọọlụ nna aza ndị Igbo ihe anyị bụ kịta ya bụ ndị Igbo ọ ihe a ka ndị nna nna anyị mere bụrụ ndị Igbo bụrụ ife ha bụ nwe one of the best culture in the whole world, best musical instrument in the whole world. Onye nke na ha akpọ m ike call ya na oyoba gị no na ya na anwụ anwụ ọ gaghị ekwe ka m use my phone Chineke mbọ ya ọnụ kịta ọ bụrụ ya ma ngwa m use phone ji ego m gotenụ unu na-eme ekpere on Wednesday kpochie shop ni na-eje ekpere Jesus na-agwọ ya anụ mpama imego na CT scan imego na CT scan machine ị na-atụrụ m gasị ọnwụ ga-egbu nwa gị na ọkwụnụ nwa na-ede eri na Jesus ya gweba nwa gị ya anwụ very soon bọsọ m na ihe edu nwa gị jụ n'ọgwụ ọgwụ aha ma mbịa ọ ga-anwụ bọsọ onye ọbụla na-ebe a na-ekwu na Jesus na-agwọ ya mana enweghị onye ebe nna gị gwọgọrọ ya the last malaria mee gị ije ruo n'ọgwụ bọsọ ọbụla ị ga-eju n'ọgwụ ma ọ dụrụ nwa gị jee n'ọgwụ da bebi wo ọnwụ ga-eso unu eji m aja anị na-abụ n'ọnụ aja anị a metụtara Igbo niile ụnụ nwa na-eduhie ndị be anyị na Jesus na-agwọ ya ana m abụ n'ọnụ na-eke na oye na afọ mbọsọ ọbụla isi ga-awa gị jee goro ọgwụ ndị China na Pakistan malọ Jesus lụrụ ka ede mma yari nwa ọbara Jesus yari nwa olive oil a ga-ekpochi gị wite aja na mkpu ọ bụ na nwa gị na-aya alụ iji kpọrọ ya jewe n'ọgwụ kama ị ga-akpọji ụnụ ka Jesus gwọọ ọnya na ma o jegolo mmiri nsọ aja na nwa ga-eme nwa gị a ga-ekpochi nwa gị na n'ili isie ọ dị n'ọfọ otu a si kwu ya ka ọ dị maka ụnụ dị efu ndị chọọchị bụ ndị ori ndị na-egbuketa ndị mmadụ n'ọfịs m tibe mkpu fụ nwaanyị m ọnyarị Virgin Maria nyalụ nka nyalụ nwaanyị nwere breast lump need surgery ikwu ya na ihe mere eme na atak imeme mmadụ atak bịa mee m atak otu ọ na-akọ prịnsịpal bịa mee m atak na mmụọ ka pin na-ayara ịba mee na atak ka a ghara ịfụsị n'ụzọ ka ọchịchịrị gba ahịa onye tonite ime okorobịa na Naịjirịa jego microphone okwu otu ebe Bible Galatians chapter 10 verse 18 Deuteronomy 4 verse 15 ị na-ekwu otu Deuteronomy gbamgbam niile eji ekwu ụlọ niile dị n'Afrịka China ka o si ama gbamgbam niile Ghana na-eyuzi Nigeria Tanzania Uganda Zambia ọ dị whole Africa si China ebe abata China na-asụbe ha na-eme omenala onye Afrịka na-ekpere Jizọs ka onye ego goje patronize onye China onye ndị iberibe ndị abụrụ ọnụ Chineke kpọọ n'ọkụ na Igbo a anyị ga-efinish unu wit eziokwu onwego onye n'ime anyị gbara egbe unu bụ ụzọ kpọwala anyị polisi onwego onye anyị gbara ụta nwoge anyị tiri ọkpọgwa eziokwu ka anyị na-egwu ụmụnne nwee katarat mkpọrọfa ji ụlọ ọgwụ ewepụ ha katarat afụpụ ụzọ thousands onye nwezie katarat ọ na-ha afụta sị na ihe o metere na-eme ya ma how many Jewish Europe ugburu millions ma how many India Europe ugburu an India citizen miele makoje ma Queen Elizabeth after kogocha history how many people England Igbo na befa o miele makoje ma gbuo Queen Elizabeth e wee jide to ya nga how many England citizen ta kpụrụ isi maka arụ ha kpa n'India ndị were ụmụaka ha mụrụ ọfụrụ feed crocodiles na anaba anya cheteza azụkwa gị na mpa gị bụ efu St. Peter dị asọ ya ọlụ gị ayọ Chineke kpọọ gị ọkụ Chineke nna kpọọ gị ọkụ Amadioha tiwa gị ọnụ ị na-akpọ St. Peter na-egbu mmadụ na ya ọlụ gị ayọ evil people ndị ụka evil people ndị ụka ndị oshi Jizọs na-enye ego
Jesus na-enye gị na-eje ayọ ndị mmadụ ego na crusade ka onye ga-enye God 10,000 ị nagide from 100 ị nata to 50 from 50 to 30 30 to 20 to 10 from 10,000 to 15 naira na ụmụnna anyị ka a na-ere granọt na-abịa ebe a obodo nwere mmanụ gọọmenti anyị eburu ego anyị paak a na abroad were 300 something million wee go Prada na-eke ndị sinetọ ego ya over 110 senators anyị nwere na Nigeria wee 300 something million go each one na ndị ụka kwesị unite I fight by unite na fight iti Satan unite na fight Satan anya agwa na mbọsọ bụ na ị ga-eju n'ọgwụ ihe alụ mbọsọ na ị ga-eju n'ọgwụ ma ihe alụ yara inwe ọbara Jizọs yara ije goro healing water ha na-eresi anyị nụ yara ije goro anointing oil na-agwọ ọya mbọsọ bụ na ị ga-eju n'ọgwụ ị ga-anwụ dadị mụ ebe Ezeaku gwa gị ụmụ kwafe ọbara ụmụnne m na-asị mgba nkịtị na ọnụ na-atụ ego n'Igbo love themselves mụ chinie aka enu mụ sekpụla anya mụ mechie anya ngwa gbasara ya aka ofe ezubeghoro Jizọs isi ya Jizọs nnọọ good afternoon o ndeme ọ dịbeghori oke nọ nchinisi aka enu ngọ novela ngọ angelus ngọ nka before Jizọs anọrọ ihe na-ekwu o take him 4 hours Jesus needed my 5 hours Jesus needed my 5 hours o needed my 5 hours before ọzama ekpere onye Nsụka bai bịa kene so gịnị ka anyị na-agwa unu na-ebe ebe a na-akọ si Nigeria gọọmenti na-akwụ ndị kọpa 70 something thousand now Nigeria gọọmenti bido kwụwa ndị kọpa na 70 something thousand how many of your children nọ na kọpa ka na-akpọ gị maka na ya malife anyị mere Elijah Enugu na nwa baby virgin ha na-akpa arụ niile na-akpa ha nwa the worst evil human being in Igbo land today because the greatest crime ị ga-eme mmadụ n'ụwa bụ igbu mmadụ forward ifu gaji ọzọ gbalicha Simo steeti na nkịta ka njọ Simo steeti na-elute ebe m wee mepee fon wee fụ ebe a sị na Elijah Enugu mere nwatakịrị